Ndewonu ndị nke m, kedu ka unu mere? Hello my people, how are you doing? So good to have you back. Today, we'll be taking the second part of the lesson on parts of the human body. If you haven't seen the first part, please check the link in the description box below. Ka anyị bido. Chest, obi, obi, chest, obi. Breast, ara, ara, breast, ara. Shoulder, ubu, ubu, shoulder, ubu. Hand, aka, aka, hand, aka. Arm, apata aka, apata aka. Arm, apata aka. Armpit, mkpa abụ, mkpa abụ. Armpit, mkpa abụ. Elbow, ikpere aka, ikpere aka. Elbow, ikpere aka. Elbow pit, mpịaji aka, mpịaji aka. Elbow pit, mpịaji aka. Stomach, afọ, afọ. Stomach, afọ. Navel, otubo, otubo. Navel, otubo. Wrist, njibiaka, njibiaka. Wrist, njibiaka. Fingers, mkpịsị aka, mkpịsị aka. Fingers, mkpịsị aka. Fingernail, mbọ aka, mbọ aka. Fingernail, mbọ aka. Thumb, eze aka, eze aka. Thumb, eze aka. Palm, ọbụ aka, ọbụ aka. Palm, ọbụ aka. Back, azụ, azụ. Back, azụ. Hip, ukwu, ukwu. Now, I want to say here that both hip and waist are called the same thing in Igbo. So hip is ukwu in Igbo and waist is ukwu in Igbo. Anyị ga-akwụsị ebe a taa. We'll stop here for today. Ịgbalịala. Well done. Now, from the parts of the body we've learned so far, which is the easiest for you to remember? Please leave the answer below. If you've enjoyed this video, please give us a thumbs up. And don't forget to practice, practice, practice. See you in the next video. Kode.